biko ọwụ na inweta video onye nwe imo na-eme tinye aka tụsa video ka a lot of people deceive na i were 100 million bịa UK under 1 year ga kpada share ọ dịghị easy my brother ọ dịghị easy biko inweta video tinye aka share ya ka o ruo onye ọbụla chi ire building ya iji move to UK ka o hie asaa n'anya ama people nọ na UK 50 years itinye ha aka 100 million naira ha ga-ewepụtali ya ha na-anụta ego ndị na UK na-anụta ego but ha na-akwụ bills onwe ha bụ what is tịtịtịtịta Igbo ekene m unu Igbo Chineke nna kele chọọ mmasị m na adịla onye ọbụla na mma na m na ya bịakwana ka isi abịa n'ụbọchị nke taata biko na onwere m ikwukọta okwu si jewe obodo oyibo asị jewe obodo oyibo na a lot of mistakes ndị mmadụ na-akwado ime na ha chọrọ ije obodo oyibo biko achọrọ m ka ịkaba arụ share video ya as far as you can like ya this video comment ya na this video ihe ọbụla ịghọta bụ or ihe ọbụla bụ your experience towards this traveling syndrome ọbụla na-ewuzi na Nigeria kịta ọbụrụ sọsọ Igbo na-eme travel mana okwu mma ka na okwu ahụ nwere okwu gbasatara Igbo nye nwe m nji wee sị ka m tinye ọnụ maka na-eche anya bụ video wee na-akọwasị na ndị mmadụ ya amụta ihe na video ma m post enwesị ike ka m buli ya wee bịa but biko subscribe ọla anyị na channel anyị gbela notification gị like ya video anyị onwezikwa ihe ọbụla ịchọrọ ikwu tinye ya na comment section maka na one mistakes ndị mmadụ na-achọ ime bụ na ha chọrọ ime travel pụta ịma na ihe ị na-ejije eme n'obodo oyibo elu ihe ị na-eme na Nigeria maka na ịgbakọcha ya because onye ọbụla na-agbakọ ewepụ ọ bụrụ na ị na-eje obodo oyibo na-akwado ịlụ ọrụ ya na-akwụ gị $1,000 that is approximately 900,000 naira na Nigeria ịdọ na Nigeria na-eme eki 700,000 it's better na Nigeria is better n'ịnọ Nigeria maka na mgbe ị eme ekiri 900,000 ebe bịa na-agị tax na-agị nka at the end of the day if na ihe fọzi gị na-akpa bụ 700 ya akwụkwọ ụgwọ mortgage si ya akwụ ụgwọ nka secondly o wee bụrụ na ndị chọọ ime travel ịmakwa na ego iji ezughị ị na-akwado ile your property inwe onwe ka ọ bụrụ na ososo ofu property ka inwere ụlọ worth 15 million 30 million ese ka ile ya ka iwe ejije dị obodo oyibo wee ejije lụwa ọrụ n'obodo oyibo ya n'obodo oyibo forever otu of ilu edi ihe mee maka na nwanne nwoke na-akọwasị na obodo oyibo adị ọzọkwa ka o si dị before nyo akwụbụla eziokwu because I've made my researches, I've made my findings wefu na ihe anụ a na-agbaji obodo oyibo ejugo ndị nọ n'obodo oyibo sef ndị we indigenous ọlụ a na-akụzi ilu ha egbezago abịa so the most important thing inweta God's direction ọ bụ na Chukwu nna sị gị nna n'ebe a ka enyemaka gị esi wee bịa nọla ebe ahụ ndabana nke ijeje si na ị na-elezi your property ka iwe jebe obodo oyibo that is something that me myself I will not support you maka na onwe video m post na my English channel na nwoke le ma supermarket ya weje sponsor nwunye ya gawa Canada mgbe a lụzi di okwu cheji nwoke ji ọnata nwoke ji ọnachiazi azụ ịma na right ndị ọcha na-enye nwaanyị dịrị dị ịsa nwoke n'ụlọ nwaanyị tụgharịalụ nwoke maka na nwoke lost his job so natazia Nigeria elu aka na elu aka which is very wrong na video ka unu na ihe nwanne anyị nwoke kwu maka ndị na-ele property ha eji obodo Igbo it's also an eye opener and also a warning and also a caution for all ilezina your property na Nigeria si na-eje travel obodo Igbo biko na at least ijecha anata nwe nke ije akọsụkwa anyị ga-egbu ni last that place 50-30 years ada ebu nọ n'isi na Nigeria ada ele ụnọ obodo Igbo ka ya gbakpaso ihe iwe akpakashi ụnọ osisi ha jee ebe ọzọ jee kọọ ya mana for the meantime na video anụ na na-echeta ọzọ Igbo kele m ndị Igbo m ụbọchị mara unu mma ndị Igbo m onye nwe mochi ikwu maka UK today that's United Kingdom achọrọ m ikwu maka ya today maka na a lot of celebrities anyị emeela a lot of people na-achọ ime mistake n'ala Igbo our sister kpọbụrụ onye nwe imo ọsụ na ọwee widow ka ọwụ ọ mụtara ụmụ atọ ya na di ya rụtara ụlọ na Port Harcourt Road Owerri Imo State na the house ha nwere na somebody na-ekwu ha 120 million na the boyfriend ọ nwere chọọ ka ere dị ụlọ ka ha ya nwa na ụmụaka ha move to UK with that 120 million and the guy na-agwa in less than 1 year
na ha ga-akpadachi the 120 million na UK. Nsị na m ga-eme video today, biko ọnwụ na ịnweta video tinye aka share ya maka this is what a lot of people are passing through because of all this fake celebrity ajero UK and na-praise UK ọ dịka UK owe eluigwe. Enwere people ndị nọ na UK for 30 years na-akpadabe 100 million nke ọnwa ha. I don't know the reason why our sister ga-eji chi iru ụlọ 120 million ije UK. And m sị ka mme ya ka onye ọbụla mara na UK unu ma those days awụzụ na UK now. Ndị nọ na UK na-ebe akwa kemgbe ha shipụọ na European Union ọ na-ejezu ahụ na UK. Tufu gị nweta ụlọ na UK na ị ga-agbada grantor somebody nwere ụlọ bi na UK ga-assign gị tufu gị rent ụlọ iji ego gị rent. Ana m eme video biko ọwụ na ịnweta ya tinye aka share ya this video because this our celebrities etila aka na-elezi ndị mmadụ na-edu ihe ha. Enweghị any job ị ga-arụ na UK gbata 120 million in a year. So many people be UK for more than 30 years. So many of them enweghị property worth 50 million na Igbo. So I don't know the reason why ndị mmadụ ji deceive mmadụ ibe ha. In fact, biko mee ka this video onye nwe imo na-eru some pastors aka. Am the reason why I just celebrate mmadụ nweta UK visa. Abịa ga-atụga mma kụga egwu gbalaga elu gbagele cha abụọ. What is so special about UK? Nothing. As in Nigeria nwere good government, insecurity are pushing in Nigeria. What are you going to do in UK? Yeah, what are you celebrating? Obodo before gị nweta ụlọ ị ga-ebi ị ga-enwe grantor ga-assign gị. So ka our celebrities have been deceive people. Ọ dịzị akọwa ijero UK na-enwe oshishi na amị ego. UK kpachiri be ha wụ even mamịrị nyụrụ anyụ na UK. Gọọmenti ha nwere tax ha ga-eweta n'ime ya. So there is nothing special about UK mmadụ ga-eji ruo ụlọ 120 million o ji eje UK. So biko ọwụ na ịnweta video onye nwe imo na-eme tinye aka tụsa video. Ka a lot of people deceive na i were 100 million bịa UK under 1 year ga-ekpadachi. Ọ dịghị easy my brother. Ọ dịghị easy. Biko inweta video tinye aka share ya ka o ruo onye ọbụla chi ire building ya iji move to UK ka o hie asaa n'anya. Enwe people nọ na UK 50 years itinye ha aka 100 million naira ha ga-ewepụtali ya. Ha na-anụta ego, ndị nọ na UK na-anụta ego, but ha na-akwụ bills. Onwe ha bụ what easy. So our sister chiru ulia video anyị na-eme all maka gị ma ndị ọzọ nweghị plan ire their property 100 million iji move to UK. Tufu gị jeme njem ọbụla ihe asaa n'anya. Kemgbe UK shipụọ from European Union ọ na-ejezu ha ahụ. Onye ọbụla nọ UK ga-confirm video. And enwekwana ezigbo mmadụ nọ UK ga-asị gị ire property gị na Nigeria ire property 120 million bịaba UK. Enwe ezigbo mmadụ nọ UK ga-anụ ihe ga-adị happy with it. Ọ ga-asị gị nna emekwele because UK na onwe ya juru eju. Hostel okporo before nweta hostel nga ị ga-arahụ na all problem. People na-enubata pim. Ndị UK jizi ndị Nigeria akpa ego. Ị nwetara school na ị ga-akwụ ụgwọ 9,000 pounds. Ga-agba tiketi kwụ ụgwọ ụlọ. In a month gị na-arụ ọrụ 20 hours as a student. Kedu mgbe ị ga-arụ ọrụ 20 hours? Rụta 100 million. Biko ụmụnne m ọ bụrụ na ị nweta video tinye aka share ya. Our sister biko erekwala ụlọ gị. Onye ọbụla na-eso onye nwe imo ị nọ Lagos, ị nọ Abuja, ị nọ Enugu, ị nọ Anambra State, ị nọ Abia State, ị nọ Ebonyi State. Mmadụ asị gị ree property gị worth 100 million iji eje UK. Biko say no to that. Ụbọchị mara unu mma. Ọ bụrụ na ị nweta video onye nwe imo gwa m location Ishi watch onye nwe imo. Gwa anyị video chọrọ onye nwe imo mere gị. Ekwela ka mmadụ deceive gị. UK adịghị otu ahụ ochie dị mgbe ahụ ụmụnne m. Enweghị ebe ọ dị izi n'ụwa. Gwa anyị location Ishi watch onye nwe imo. Enwe onye nke gị na-achọ achọ sitere anyị ahịa na comment section tinyere anyị picture ya. By the grace of God anyị na ha ahụkwala ụmụnne anyị ndị a na-ahụbe for so many years through comment section. Biko make sure na video jere viral ka ụmụnne anyị ndị chire property ha gbara jebe UK ha mara na ọwụhụ taa ka o shede na nwe oshishi na-amị ego na UK.
n'ụwa amagide ụwa George. Ụbọchị mara unu ma ndị Igbo ibe m. Ekene m Igbo niile na-asị na ọ ya dịla onye ọbụla na mma. Afọ m ka isi na-echa vidiyo na like ihe ifo. Ngwanụ kaba arụ tile anya aka na share button. Metụla anya aka na subscription button anyị. Kaba arụ drop a comment gị na comment section maka na okwu a bụ okwu ya bụ onye na-amụta na-eti ọnụ nne ya. Maka na nke bụ eziokwu na anyị niile ya na-agwa onwe anyị eziokwu maka na ịbịa na-asị na ịchọ ime travel now. What is the essence of you selling your property in order to sponsor your travel? Igbo landlord ebe a, ị na-achọ ile ụlọ gị ebe a, ka ijebe ebe ọzọ ya bụ tenant. Okay, ị na-elu ebe ahụ ị na-abụ tenant, o ile nke gị ebe a ịpụ ebe ahụ igolu ụlọ ọzọ. Tichekwa na echiche. Because he has a very huge mistake so abụ ndị mmadụ mee like this. Ọka ha don't listen to any advice ya pụtasị gị ile ụlọ gị 100 million ebe a, ile obodo oyibo in 1 year, you make more than 500 million. In a login. Audio na hung ka no leba. If an me travel jibu bodo ibo na neji lolo or na neji anything, that in on mana leba won't know what for $2,000 to $3,000. I'm not going. Monthly. I'm not going. Oh, Maka na expenses kali. Because you know, labor and I send the good $1,000 here. Oh, we'll lose 900, 1 million. Please, call all go before you know me. Before you mind in 6 months, so 6 million. Kehijete. Expenses are kali heli and the high elizun kahayunushi. Every year, can I ban the sense on a having nobody, but man, na haga. Molani hill, which a quam coham, no one's queers each other. Tila na ya na comment section. Kama kwa nwanne unu nwoke onye mgbasa ozi na-asị na ọ adịla ogbenye ine mma. Ka enwe unu mgbe ọzọ.